a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video where I want present to una this very moment, and I go to follow una, they watch the video. After we don't watch them together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Maleta si afekta etu odina si wetekwa in China bi fa na azu ya no jikwa in China ono juwa kedo onye ka mma maka na isigoro na amewejie na akụkụ South East na amewetie na amemezie ọzọ no onye ọbụla bịa zọba si wete onye ọbụla ka mụrụ onye ka mma ka mụrụ onye ga-alụ onye bụ ọlụ ka mụrụ onye ga-abụ enyi enyanụ obodo adị mma echekwa n'ine enye anya ị ga-afụ na aka m ndị ọzọ mma. Mana ụfọdụ ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo nọ na PDP tinyere ụfọdụ ndị bụ gọvanọ ugbu a apụta na gosi nkwado ha maka onye ọzọ na-abụghị gị si mpaghara ọzọ ndị ọzọ dị iche iche. Ụfọdụ ekwu na ndị ha na-akwado bụ ndị gọvanọ ndị nọ n'ọkwa ugbu a. Ụfọdụ ndị Igbo dịka ihe dịka otu ọha na eze na ndị ọzọ na-ahụta ya na-akọwa na nke a bụkwa ọ dịka ihe nwanne mere nwanne ma ọ bụ ihe a. Gị onwe gị na-ahụta ya dịka ihe bekee kpọrọ betrayal na ụmụnne gị apụtaghị dọrị gị ukwu etu o si kwesị ma ọ bụ etu si lee anya. Adị m afọ etu a ife nkwuru nziga nka na-ekwu na-abụrụ apụtasị kere onye ga-alụ ọlụ ọfụma onye ọbụla ife ahụ ga na-emekọta ife ndị bank support na-emewu ịjụ ajụjụ ndị na-apụtala izu ife a kere onye a bụ kedu ife onye a na-alụ iji wee kwu say 20-30 years ago kedu onye ọ bụ kedu ebe ife o klemuru onwe skuulu ọ si ya jere o jere skuulu eziokwu onwe ebe ọ sị na ọ rụrụ ọrụ ejema ma ife o were kwuo eziokwu. So ewepụtago m ife a na-akpọ certificate wepụta ife a na-akpọ background m kwuo ebe ndị lụgasịrị ọrụ bido etu m si bido asa obere mmadụ na-azụ afịa wee ruo ebe nnọkịta bido etu m si mee baa na nke a na-akpọ corporate world kpụcha ma ndị isi ndị bank m ibe wee ruo kịta. Ewepụtago m ebe onye ọra ma na m abụgo gọvanọ na Anambra State for 8 years onye fagara abụ ajụsịsị afọ ife nlụrụ etu nsi wee ma na-eji ego obodo n'ife niile amazi onye a ga-asị na onye a ga-alụwa ọrụ a etu ụbọchị si wee dị na be anyị tata ịmara ebe niile na-agasazi agasa kedu onye ya bụ enyi ya okpoko ọnya ọ ga-akwa etu obodo si aga ọ bụrụ ma onye a o nwere oge onye ọbụla ga-akwadocha gị oge nwe ndị ga-ajụ ọjụ nwe ndị kwere ekwe ma ụmụnna gị sef. ikwuru na enweghị nchekwa otu ọ dị na mpaghara ugwu Naịjirịa a na-akpọ banditri na-akpọ ha ndị oyi egwu terrorist. N'ofu ihe ahụ bụ enweghị ọrụ na ịnọ nkịtị ndị ntorobịa bụ ihe na-akpata ya bụkwa ihe na-akpata nke na-emekwa na mpaghara anyị Igbo. Mana ọ na-adị ka nke na-eme na mpaghara ọwụwa anyanwụ bụ na ụfọdụ si
na ha achọghịzi ọ bụchaghị ụfọdụ ga-ekwu na ọ bụchaghị enweghị ọrụ na ọnụ ụfọdụ si na ha achọghịzi ịnọ otu na Naịjirịa na ha chọrọ ịpụga bụrụ nke ha ife ndị mmadụ ji asị na ha chọzi nọ n'otu ọbụla na a na-emefe mmegbu o nwere onye na-abụ ọnọkọta ọsị na ọ chọrọzi nọ n'otu a ebe arụ dị mma o nwere ebe a na-emie na di na nwunye ma ọ na ife ọrụ na-eme mgbasa ụdị enwere nsogbu ọ bụla na-eme ife etu esi emie o nwere gasị ya nọrọ n'otu ọ bụla na-eme ife etu nke ndị ọcha na-akpọ udo na ịfụnanya nwere gacha epụ ya ife mwa na-achọ ikpokọ Naijiria niile ọnụ ka e nwee udo na ịfụnanya nwee ife ndị ọcha na-akpọ level playing field nwee ife a na-akpọ people's hard work and talent will match up the opportunity o nwezighi ebisi ikpokọ ebe niile ndị mmadụ afọ ịfụnanya fụ njikọ obi fụ ịgba mbọ ịrụ ya bụ ọrụ ọfụma ka onye ọ na-akwụkwọ ọnụ eme ya o nwere na-achọ ọ bụrụ anyị bụ obodo izi ndị si iche iche juru ibido na obodo Amerịka jee n'obodo Indonesia jee n'obodo niile dị n'ụwa ndị mmadụ n'iche iche bi n'ime mana ebe etesi eme ọ wee dị mma bụ ịbịa na-eme na nke a na-akpọ ịfụ na eziokwu udo ịfụnanya dị n'ime onye ọbụla anọrọ biri ndị ọzọ mgbe ị na-ekwu okwu ikwuru ego ole hapụrụ na ọba ego Anambra steeti mgbe ị na-agharịtụ n'ọchịchị kpọrọ nnukwu ego ahụ inwe ike maka na kemgbe ị pụrụ n'ọchịchị anyị nwere ike isi na maka ikwu na ọ naanị gị mekwara ụdịrị ihe a na Naịjirịa niile gịnị bụ ihe ahụ ị mere ndị gọvanọ ndị ọzọ na-anaghị mere ọtụtụ n'ime ha ji eme ha na-apụ ihe ha na-ahapụ bụ ụgwọ eji det ebe ebitere ego mana ka onwe gị enweghị onye iji ụgwọ ijighị ndị nkụzi ụgwọ ijighị ndị lara ezumike nka ụgwọ ijighị ndị ọrụ ngo ụgwọ gị hapụkwa ego n'ime kọwakelere anyị ofu ihe maọbụ abụọ ị mere enwere ebe ọzọ isi eweta ego na-abụghị federation akaụntụ a na-ekewe ndị steeti dị iche iche gịnị na gịnị ka ị mere iji nweta ego ndị a anyị kwụsịrị nkwali na nkwasa enwere ife ọzọ anyị mere anyị kabara anụ fụ na ada eji ego obodo ada akwalie ada eme nkwasa anyị kwụsịrị ime ka ọ bụrụ ife a na-eji eme ife soro etu onye si na chọọ anyị bidoro ime ife ndị ọcha na-akpọ managing our resources skillfully na-edebe ọfụma etu esi edebe ife anyị ejebere ka ewelie eta ife afọ na wee na-eme emebe a na-akpọ cutting cost n'ụzọ dị obere ofu ụzọ maọbụ abụọ ịkọtụrụ kọsta netara anyị ihe matụrụ anyị ofu ife anyị mere erika iji maatụ enwere dị n'Abuja na-akpọ gọvanọ Soroji gọvanọ Anambra ebiro n'Abuja anyị si mba anyị achọghịzị ka ọ dị wepụ nye ndị United Nations enwere na Lagos anyị si mba anyị nwere n'Ọka ebe a na-akpọ gọọmenti haus ma presidential lodge anyị si mba na prezidenti ebiro na ebe ndị ọzọ niile ife ndị ọzọ niile na-eme na gọọmenti haus ma etu si atravel nchọ ije mitin na Abuja ọsọ m na onye ọbụla ma ka ọtụcha dan nwe ebe a na-agba first class ma business class na economy ka onye ọbụla na-agba ma gọvanọ ma onye ọbụla etu a ọ dị mma kemgbe ọnwa ole ma ole gara aga anyị ahụla na ndị nkụzi mahadum niile ha na-agba abụbụ ọrụ marakwanụ na gị onwe gị enweghị mgbe ọbụla ị na-ekwu okwu ka ị ghara ị na-ekwu agụmakwụkwọ na ya bụ ụzọ a ga-esi wulite obodo kpọpụta ndị mmadụ n'ụbịa ọ bụrụ na ọ bụ gị bụ onye isi ala Naịjirịa ugbu a gịnị ka ị gara eme iji weta abụbụ ọrụ ndị nkụzi mahadum n'isi njedebe nke izi bụ na
o nwere ife ekwefa na nkwa agbara agreement since 2009 ọ bụrụ ọgwa ka ekwere nkwa since 2009 o nwere ife a na-eme maka ya ị ga-eme ife a na-eme maka ọ bụrụ na gọọmenti nwe anwa na-akwụ ụgwọ afọ since 2009 aka kwupụtaghị and onye iji ụgwọ ana m azụ afịa onye ejighị ụgwọ na-akwụtara gị ụgwọ ịma nsị ọkụ unu ama ese okwu mana ọ bụrụ na ọ na-akwụta ụgwọ ide anụzi onu ya esebe okwu mana ọ na-aba bụ na o ji 1 naira o were aka ya without gị nwee bịa na-achụ ya achọ na-enye gị 10 kobo half a kobo unu ama ese okwu ya bụ na maka nkwekọrịta ha nwere nke gọọmenti na-edobeghị onye bụfe na-ese okwu nje na-enye o nwere ife ọzọ na-ese okwu na o nwere ife ederede onye ọ na-akwekọrịta a na-agba agreement ife dịkacha mkpa n'obodo niile bụ akwụkwọ the more a na-enwe mmụta n'obodo etu a ka esi enwe ife ndị ọcha na-akpọ obodo a na-etoni obodo a na-egro ma na-enwe mmụta ịbịarue mmụta nke a na-akpọ nke praịmarị mmụta nke sekọndịrị bụ na nkịtị mmụta nke yunivesiti onye na-akpọtacha institushọn a na-akwụli ụgwọ ị ga-achọ etu ga-esi kwụba ụgwọ etu ga-esi wee mie ka ọ dị beta ka ụdị esemokwu a na mkpata jụrụ abịazị n'ọzọ na ife ga-agba mbọ ụfọdụ ekwuola na dịka asịrị na dịka ntakwu a na-atakwu na a na-akwadebe gị ka ị bụrụ vice president Atiku ụfọdụ ekwuola ya na nke bụ eziokwu bụ na onye ndị PDP na-amarago na ndị PDP amarago onye ha ga-ahọrọ mana ha na-akwadobe Peter Obi ka ọ bụrụ osote onye isi nwere eziokwu dị na ya amarọ m ebe ndụ m abụrụ ndụ a na-ebi na-asị tata asọsọ mma bụ onye na-azọ elekshọn jego steeti nelu na Naịjirịa ọ bụrụ na ị na-azọ elekshọn ị ga-eje steeti niile ma ọ bụrụ na a na-akwado gị ka ije sobe mmadụ ị ga-anọ n'ụlọ na-eche onye aka ọbịa kpọrọ gị mana ọmụnwa wee jego steeti niile ngwa gị ebe m jegoro imejewo na ya ewego steeti ndị njele asị m abịakwara na n'ụbọchị adọrọ mma na egwu dị ya I've done 3.5 hours that's why I know Igbo in the north without meeting one vehicle on the road only me, only my convoy 3.5 hours jejụọ ya obodo n'okpukpe ndị na-eso m fanchana na-etipụrụ obi n'aka saa na ga-eje ebe ine driven from Onitsha to Edo to Kogi to Nasarawa to ebe ndị ọzọ n'ugwu Hausa ọ bụrụ na ife onye na-eche ka abịa mee ya na mba 2 na-eme the only person na tata onwebụrụ onye taya complete go mu the entire state of Nigeria but one. That's what the person had to me. Ejiko m ebe niile m ga-echọrọ ije. Ọ dị mma. Ajụjụ ọzọ si m chọrọ ịjụ gị n'ikpeazụ bụ ọ bụ na emesịa ọ bụ na PDP ọ bụghị ka họpụtara maka na nke bụ eziokwu bụ na dịka ndị nta akụkọ anyị ahụla na ọtụtụ ndị ntorobịa Naịjirịa n'akụkụ niile ịga na soshal midia mgbe ọbụla Peter Obi na-etere ndị ya bụ ọnụ n'ọnụ ndị mmadụ ọ bụrụ na emesi ugbu a na enwetaghị akwụkwọ ndị PDP ị ga-apụ chọọ pati ọzọ ị ga-anọ ọzọ gịnị ka ị ga-eme? Njọ gị ife ga-eme echi ma o nwere ya ma maka echi abụrụ m Chukwu echi fa amara ife pụtara echi
wee malite a ga-eme maka echi tata ana m azọ ya bụ ọkwa na PDP na anọ na ya m ga-azọgide elu n'isi ọkwa na m ga-apụ mpụkwa onwere ebe m ga-apụ ọ ga-enwe rizi ọ ga-enwe ife mere m ji apụ ife a na-eme kwụrụ ọtọ nnaafụ na ife a na-eme abụrụ akwụrụ ọtọ adịma na ebe a na-eme ife akwụrụ ọtọ enwere ụfọdụ na-ekwu na ọ ga-amasị ha ka ọ bụrụ gị ọtụtụ ndị ntorobịa na-ekwu na ọ ga-amasị ha ka ọ bụrụ gị n'ebe ọ bụla ị gara na ha ga-eso gị aga nke Igbo wee bụrụ na e nwere akụkọ pụtara wee na-ekwu na gị onwe gị ekwuola na ị gaghị enye ndị deligeti ego ya bụ anyị amarala ka politiks Naijiria dị na mgbe ụfọdụ na-abịaba ime ntuli aka ime ụlọ na ụfọdụ ndị ahụ na-abịa na ụfọdụ na-aga tinye ha aka n'obi si ha biko na ọkwa mmụọ na-apụta apụta sị na ị gaghị enye ego ọ bụrụ na ị na-eje ịlụ ọrụ ị ga na-enye ndị mmadụ ego ị na-eje ịlụ ọrụ ị ga na-enye ndị mmadụ ego ị nwere ike igonye mmadụ ma ike igonye ndị mmadụ ma ike inyebara mana ime wee na-egidebe n'ụlọ je na-etufu ka i wee rụọ ọrụ egwu nkịta ego na-edebe na Anambra steeti evidegide ga na-arụ na ndị mmadụ buru nke a na onye a buru nke a o nwere onye si ndebe nke a enwere iwu si ndebie ọ bụ na m na-ezu ori ma eti iwe egwezo ndị mmadụ si ewere ke ndị enye ife gara debe ma ndị bụ akanta n'ime na-eburu ya jewara mụnwa bụ onye na-enwere ife ji nnu debie wee pụba asịsị jipụ na gọọmenti Anambra egotere mpịọ wọta enwere m maka na etu aka ntị echi ya iwekejiri n'enya sụkwa ya n'oyibo the day I left Anambra State there's no gratuity, there's no pension for governor. Until today Anambra State have not bought me pure water. But I left 75 billion. Ụfọdụ si na ikwubeghị okwu nke abajụ ikpeazụ m ga-ajụzi gị na ikwubeghị okwu nnukwu gbasara ọgbaghara na-ada na mpaghara Igbo niile na ikwubeghị okwu na anụba olu gị ọfụma ikpo okwu aha gbasara nke mbụ gbasara Nnamdi Kanu na ojiji eji ya na n'ụlọ mkpọrọ na nke abụọ gbasara ịkatọ ndị na-adịghị ntị onwe ndị na-enwere ntị anyị China nwere etu anyị si ekwu okwu o nwere n'ebe efuru Peter Obi ọ na-anụ ọgụ etu onye a si ekwu okwu awụrụ etu onye a si ekwu awụrụ etu onye a si ekwu awụrụ etu onye a si ekwu All right, thank you very much for having us, Your Excellency Peter Obi. Thank you. Okay. May I start with this question of why you won't be president of Nigeria? Well, how do I say it? My own is, if you look the way the country is today, I'm sure you will agree with me saying things are not working well. We're now in a situation where everywhere in a banditry, everywhere is one criminality or the other. Our people don't get job, they don't get food. So we need to fix it. And for me, that is it. My own be said to make Nigeria work again. My own is to say, make you take this country from where it is now, where the only thing we do is consume. The only thing we do is share. To take it to where we will begin produce again.
because you don't already touch on economy, let me quickly ask you this. What thing would be your economic policy, say you become president of Nigeria today? Not be about economic policy. Now I don't talk. My economic policy is to make Nigeria productive. Nigeria not they productive today. How you go do this? It is simple. Begin pulling people out of poverty. Begin giving people support to start business. Begin support small businesses. Now they do for other countries of the world. If you go from China to Vietnam to other countries, even in Africa, now to support small businesses, then they make country get better. If they do them, you got to pull people out of poverty. Nigerians were there for poverty today reach 100 million. Nigerians will not get job today. Unemployment is 35%. If you put the one they call underemployment, combine them, it reach 55%. And the people where they plenty inside here, now youth. So you go begin put them out of poverty. And as you put them out of poverty, country go to better. You go to reduce criminality. Because you mentioned criminality, we could talk about security aspects of this job that you want to do. With the kidnapping, especially of school children for the northern parts, gunmen atrocities for the eastern parts, how safe is this country, and what thing you go to make sure say we don't have this kind of problem again for the country? When I begin talk, I begin with criminality and banditry. The first thing we're going to do if you want to stop them, is to begin pull people out of poverty. The more people get what they do, the more you reduce criminality. Number two is to equip our security people properly, to man and equip them properly. And that I go do simultaneously. And if you do them, now they do for any other country where we had the same problem where we experience today. It's happened in countries like Brazil, Mexico. It's happened in Asian countries, Vietnam, China. The more you come out people from poverty, the more criminality they reduce. So job creation. Investing in education. Because the people where we know educate yesterday give job, and then be a problem today. So you educate them, they get a job, you reduce criminality. How concerned you be about the growing level of insecurity for the southeastern part of the country? Because this is not where you come from, especially in Abra. Not the same thing. Yes. Not the same thing, whether north, south, west, not the same thing. And you go use the same formula for all of them. So you think saying unemployment they cause the wahala with the shelling for anywhere in the world, when people know seafood eat, when people are unemployed, there will be katakata, there will be problem, there will be banditry. Okay, make I quickly ask you this question. You think say you get what it takes to beat some people like Atiku Abubakar, Asiwaju Bola Ahmed Tinubu? We have Yemi Osinbajo, who is the present vice president of Nigeria. You think say you get what it take to beat this people, this kind of people?
Wetin wey I get be say go check my record. They too get their record. Now when you check this record and check this record, if Nigerians make the thing they say truth, everybody get record. Me, I don't put my record for one. E get place. All of us get place where we don't work before. So make they go check record. For businessman, not only me and Atiku businessman. In education, all of us go school. School where I go, you know them. If you go there, go ask them. This person he passed through this school. It's open. So for corporate world, go check. I don't suffer. I don't be chairman, director for many companies. I don't even be chairman of Security and Exchange Commission of Nigeria. For governor, I don't work governor of Anambra State. Make you go see him. I work finish. The day where I retire, or when my tenure complete, I no owe gratuity. I no owe pension. I no owe salary. I no owe any contract wey supply goods. I no know any contract wey supply wey don finish in contract. I no borrow money for 8 years wey I dey. Instead, na only me don leave money. The money wey I leave, the time wey I leave, with exchange rate at that time, is $500 million. Even without exchange rate at that time, I divide the money into naira and dollar. If you go to Access Bank, I leave there $50 million, 12 billion naira. You go to Fidelity Bank, I leave there $56 million, 12 billion naira. Diamond Bank, I leave $50 million, 12 billion naira. No other person for since Nigeria begin, don't do that one. So when they check this record, they ask themselves, who is better? Some people don't talk say they go need 2 years to change Nigeria, to fix Nigeria. Some people don't talk say it go take them 4 years. How long you think it go take you to fix Nigeria? Even people say me, I say 4 years. No. The thing where they important be say make Nigerians say things they progress. It's not whether you go do it tomorrow or next tomorrow. Maybe as they do and well, like it happened when I go to Anambra State, people go to see them. When I went to Anambra, will they be number 26, 27, Wayeka Neko? I said we'll be number 1. As they go along, by the time I don't stay 4 years, people don't see us move from 26 to 10. So we said they would move. By the time they finish your 8 years, we'll be number 1. So people want to see, say we're in the right direction. If we say we're going from Lagos to Ibadan, make it be say we're there for the express road. Make we not go there for a bay road, as we do it now. Make people see us for Lagos Ibadan express road. As we move, people are sure, say one day we go reach. Now what I go do for Nigeria, I go turn them to the right direction. And people go to see them. It will be known, it will be visible, it will be measurable. How you they solicit for votes for the northern parts of Nigeria? How? I go tell them, say, and they tell them, say, see your place. If you vote for me today, the biggest oil where Nigeria get, they in the north. Land. Because more money they come out of agriculture than oil. More money. Oil
never save Venezuela. Venezuela get 10 times more oil than Nigeria. Even in America, Texas will get oil, where there oil plenty. They not be better state than California, where no get oil. California agriculture they get. Yet, they pass Texas. Their GDP, now 3.3 trillion, 8 times Nigeria. Texas, now 2 trillion, 5 times Nigeria. This one, they 8 times Nigeria. This one, they 3 trillion. So, you see, say, no oil. New York, where be commerce, trade, even get them more than Texas. So, no be oil. Land way there for north, plenty. You go visit Nigeria. If you go put land way there for, say, Niger State, I want to see the first 6 biggest states in terms of land. Niger State, 76,000 square kilometers. Borno State, 70,000 square kilometers. Taraba, 54,000. All this now, 54,000 plus. You go to Kaduna, 46. Bauchi, 45. By the time you put about 6 of them, the first 6, the total land about 340 square kilometers. It passed the land way there for Vietnam. We get 331,000 square kilometers. Vietnam today, they produce manufacturing goods, everything. They export almost 300 billion. They do manufacturing goods mostly. Electronics, clothing, footwear. We can do it here. In terms of food stuff, like I said, these 7 states, or Nigeria as a whole, now 923,000 square kilometers. Vietnam at 331, now 1/3. Vietnam gets 100 million people who live inside. We get 200 million people. But we know they even export goods of 130 billion. These people with 100, they export goods of 300 billion. For food, with our land, this place, this first 6 states where I mentioned, their land, Netherlands no reach 10% of their land. Yet Netherlands, they export food of $120 billion. 8 times waiting they get for oil. 120 with a land of 33,000 square kilometers, including winter, where we not get. I own 12 months of farming, of everything. So, there's so much we can achieve. One INEC rec, Mike Igini advised political party to adopt consensus candidates. If your party today say they want to go for consensus candidates, would you go agree? I won't say what in the party go say. If they do am well, nobody say do am rule. If they do am well, Nigeria gets problem. We need people that can fix the problem. We are not in a position to be doing things as we did do before. And they do am not to look for, hey, say you don't work for this place before, see your work.
you don't work for this place before. Not that we still say that this man spoiled the place. We say make we put them again. No. That now he make Nigeria. Nigeria get one problem. Leadership. God gave us everything good. Good weather. Good land. Good food. Everything. The thing where they bad for Nigeria, leadership. To one get that right now. For the sake of Nigeria. Not be say when somebody there for government, things that they work. He has to say he wants to continue. Continue when the whole thing don't collapse. He won't make all of us die. He won't make us a refugee. So if your party say na consensus candidates, you no go agree? No, I don't explain it to you. Consensus candidate will be that the party go select the best. Even you, if the select person where not there, but I will agree. As Nigeria did today. If you do and not be saying you don't like Nigeria, and what happened, the thing what happened for Nigeria, everybody is looking for his own benefit. That is the wickedness of we Nigerians. We should be talking about who is the best. Me, I don't live abroad. And I see the way people they do things. Then they look where you come from. Then they look which country. They look about their brother. They look about what will benefit everybody. But for Nigeria here, everybody wants to what will benefit him. In the end, all of us will lose. And you think say now you be the best candidate for this job? Make the judge. The result is on the table. Thank you, but lastly, how long you don't nurse the ambition to become president? We don't see people who say it be their long Life ambition. People don't try for many times. How long don't they nurse? It's not my life ambition. For me, my life ambition is to see a better Nigeria. I'm not desperate to be president of Nigeria. I'm not desperate to be anything. I'm desperate to see a Nigerian where the youths of Nigeria will be proud to call it their own country and live in it. Yes, so my people, as I tell una say I go come back, I don't come back. Una welcome back. As una see that video, una watch, how una see am. I want una leave una comment for the comment section there. Una tell me how una see the matter, whether it good or it bad. If it good, make una let me know. If it still bad, make una still let me know. Because me no fit, I no fit see am. Mo let me wash am alone. I need to bring am come give una wey be my people wey dey here. Make una follow me shook mouth put whether it dey good or it dey bad. So if it dey right, una still leave una comment below. If it dey bad, una still leave una comment below. Una remember say everybody gets freedom of speech. Okay, all right.